nsogbu nke bụ na ọ bụrụ na emebanyere anya ọ ga-emebi nnukwute ihe. Aghọtara m ife na-ekwu, kọwalụ m ka nghọta ka ifilo. Nna m kpọọ m wee gwa m ihe. Akụ abịa. Papa. Akụ abịa, nnukwute nsogbu dị n'ụlọ anyị bi n'ime ya. Nsogbu kwa? O nwere nnukwute ife na-eme na ụlọ anyị na bi n'ime ya. Mana ewetu m obi anyị, wepụ anya anyị, wee na-enyo ka m nwee ike mama m ga-achọpụta ebe ya bụ mmiri si wee ba n'opu ụgbọgịrị. Papa gị mme? Ọkwa ịma na otego m na nne gị bụ dịka di na nwunye n'ụlọ a. Abịago m chọpụta na oke ọbụla ọjọọ ugo bịa afụcha nne gị n'ụlọ a na omume nne gị na ya gbanwee. Ọjọọ ugo bịa na afụcha ha n'ụlọ anya na ya kpacha nkata dị anya ha na-akpa. Nne ga-agbanwe. Ụlọ niile a na-adazi nghasa nkụsa ọgụ esemokwu ebe niile adị ka ebe ya ma ghọtara oke ka m gwa gị. Ịma na mbọsị gara aga ka m si n'ime ụlọ na-apụta wee fụ nne gị ebe ụlọ na-agwazi Emeka n'ekwentị ya kwụsị iti izi ego n'ụlọ akụ m. Ana m agwa gị eziokwu. Mgbe si na ebe ọ bụ na onye gbasara nne na nwanne ya nwaanyị bụ Ojiugo ka m tinye n'anya n'ala ka m marụ ihe m ga-eme. Mgbe nọdụ n'ụlọ Ojiugo wee kpọọ nne na fon ya na ya wee kwuchaa. Mgbe ebe ọ bụ na ọ ya abịa echi na mama nga ọrụ na mma nọ n'ụlọ ka m make n'ihe ha na-akpa. Nwanne m Ojiugo wee jere wee bata wee tukuru na be anyị wee na-akpa ife ihe si n'ọnụ apụsịsị. Ife ihe si Ojiugo nwanne nne n'ọnụ apụsịsị. Nne wee nọdụ na-ege na-anụrụ. Brother, ihe abụọ dị ihe ọ bụrụ ihe mmekwu n'ọnụ m. Ị na-edi iji ntị gị wee nụ. Ha wee na-akpa m. Anụkọtago m ntị m ejugo. M wepụta ekwentị m wee tinye na rekọdụ wee na-erekọdụ ihe niile ha nọ na-akpa n'ụlọ dị. Brother, ọ bụghị ihe m akọ n'ọnụ. Ị kwesịrị iji ntị gị wee nụrụ. Ihe nwa anyị rekọdụ n'ekwentị gị ọ ka dị ya? Ọ dị na foonu m. Ọ bụkwa ebe n'ihe ọ bụrụ ebe n'ihe chacha. Ndị ọcha emego n'ihe niile ọ dị mfe. Amarụ m ebumnobi Ojiugo n'ebe ezinụlọ anyị. Amarụ m cha. Ya bụ na Ojiugo. O nien. Ọsị? Mama nege. Aghọtago m ebe ị na-eje. Emeze ka nji nwaanyị gere ya. Okay, fair. Ka tagodo nkwobi a ka ọ ghara ịjụ oyi. Okay, fair, brother. Hey! Tagodo anụ n'otego. Otego nke batebe m n'ọnụ. Hey! Anyị agbafu nwaanyị anụ be anyị. Akpọsikwa m ekpe ya. Chineke oge ọ nọrọ. Okobi. Ọ dịkwa ka ebe a jiri oyi n'ahụ. Ụma na Abuja ka eme karịa obodo a. Ebube ifo nke na. O nwere ife dị ka obodo mmepe o. Ma ọ na ebe a na-eme eme, ma ọ na ebe a na-eme ụmụ ife yari a. Ọ gbasahụ. Ofe m nwere ike ime dị nkịta o metụta m. N'ile awụwa afọ afọ. Nwa ma wụọ ya nri. Nwa n'ime chago m ife niile nwere ike ime. Ịwa nwanye m nri. Ti ha ife n'afọ a. Bịa tiri m ihe ofu odeku. Ekpe m. N'ebu na eluigwe. N'agbara eluigwe. Ogobi mana nle isi ụnyaahụ atọka o. Elisi m ya lacha afele. Ime esi nri ọfụma o. Mana iwelụkwa aka iji esi nri a wee na-esi nwanne m nwoke nri. Adịkwa m chọọ na ọ ya anụ nwaanyị n'oge o. Ọkụfa iri ya. Ọkwọta ọtọ. Ọfa asọ ka Ogobi. Ịma ya. Ọ na-adị nka nna m kwanye anọzina nwaanyị.
Aga ife ụmụ nwaanyị na-eme ibe ebe anyị ife ụmụ nwaanyị na-eme diva. O nwere nke anyị na-ebi onye agbata obi anyị ọ na-eme di ya pụọ nwaanyị akpọrọ getima na onye na-enye anọrọ ha geti na-awụrụ na-akpụ ishe ntị bụ ebe fa nọ ebe ha dine ife na-ada ebe a ọ dịka ebe ndị amị na-amị na-akụ ịgba ụmụ nwaanyị adọka ọ dị ka ya ekpere na-ekpere nna m ukwu ife dị ka abịa na ya nwara onwe na-ede nwaanyị ụmụ nwaanyị dị onye odegbu nwaanyị adọka Ogobi na nwaanyị nke ifo na obodo ihe nọ adịrọ mma pụtara na ụmụ nwaanyị niile adịrọ mma ụmụ nwaanyị ụfọdụ dị mma ịpụọ n'ezi afọ ụmụ nwaanyị ndị dịsị alụ mma ndị dị njọ dịkwa so ebe sị ndị ekpere nwanne nwoke ya alụ nwaanyị biko ụmụ nwaanyị niile wofu ụmụ nwaanyị niile abụrụ ofu biko Ogobi ka ị na-esi ọdụkwa ka isi n'ọkụ kpọrọ ọkụ ga-butuo ya biko Ndewo. Akwanụ mmasị ka m chọrọ ebe. Oh, mmasị nwanne m nwaanyị. Ọ na ya. Nọdụ anyị chere. Arize. Mmasị. brother Mmasị. brother nna abịa o asa nwa keke ime isi ka ịbanye onye na-anwakwanụ n'isi ya isi ibu sọ mma nnọọ brother kọrọ nwaanyị afịa wụ mma Mma nnọọ. nnọọ afụzi nga ya sinsi a Where can you visit come back to my food? Email ọfụma nnọọ Nwanne gị nwoke nke ahụ batara abata. nnọọ nwanne m nwoke Na-eke nnọọ. anyị na-amanụ mma Ama m. nnọọ Nne m. ka emewetakwanụ gị Ihe ọbụla ịma ihe ndị a ejigasị wee esi bata. ọ na-adịrị mma na arụ Ọ na-adị mma. Mmasị ya. Mmụọ gị nwaanyị achọkwa m na nwere ike iwegoro m maka ya ka m mara ebe nsi abanye. brọda ịbịa kwa nsogbu ajụrụ na onye nwaanyị ka ọ gwara gị bọsị ọbịa ọ bụkwa ezigbo mmadụ and ezinụlọ o si wepụta ha dịkwa mma onye ọbụla ịma na onye ọbụla nwoke ọbụla ya n'ụmụ nwaanyị onye ọbụla ya n'ụmụ nwaanyị amụma ya ajụjụ na-ese ka ndị be ha dị ka mmanụ nọ ma etinye akwụkwọ brọda wee bụrụ nnọọ ya nwaanyị bụ efuleshọla elu enwere ihe o mere sịkwa m na o nwee ihe o mee ọ bụkwa ezigbo mmadụ ndị ọ dịewe iwe ọkụ ọ bụ ezigbo mmadụ brọda ịchọkwa mma bịa ọ bịa n'izu ụka anyị cha nọlekọ mgbarịsị abịa n'izu ụka ngwụcha izu ụka ya bịa ka anyị nọrọ ya ka anyị fụ ọfụma ka anyị kpaa ka mana ọ ga-adaba na ọ bụ mfu uru ịbara m ịdị egwu nsogbu ajụrụ mma bịa ka ọ bịa n'izu ụka ihe niile akwụkwa gị na-akụzili m ajị ya mmasị Emeka, Chukwuemeka, achọrọ m ka ị jụọ nna gị ihe mee na kemgbe m gwara ya na ego a ga-eji wee gbaa ana na itinye mbụ ya na akaụntụ m na ọchọ ọzọ ka ije gbatanya bụ ana. Okay. Oiwe men.
ya bụ isi nzukọ akpọrọ arụde ife nchekwa afọ m na ị chọrọ ịlụ ọrụ nwaanyị ịlụkwụzie maka nwoke ebe ịlụ ọrụ nwoke dị gị mkpa dị gị mma na arụ ị ga-eje ka ije chọọ ana ịchọtazie ana ịgbatalụ nwaanyị nwoke ana jiri aka gị jee chọta ana ọzọ ka ị gbatara ya ọkwa ịfụ nke anyị nchọta ezi na ọ bụ ebe anwa adịghị eji ya eje nsi na m ghọtara ihe na-eme na mana m na-atụ asị ka ihe na-eme kọwa nụ rapụ onye a achịnya n'aka ama m ejemeje na anamani ya uche gị bụ na mma agba nkịtị na-aghọlị nwa m ọ bụrụ ya mụnwa na-aghọlị nwa m ka ọgụ nwa kpachagolo nkata iji ya sonye isi n'ọkụ mana anya ka nọ na-ene gị o nwere ka isi ya bata n'okwu a o nwere ka isi ya bata ya ana m ewepụ aka m na ọkpa m n'ihe niile gbasara ije gbata ga ada anwa mana mma na-ene gị na nne gị anya ka o su gị isi n'ọkụ na-eso nne gị ọ bụ esu gị isi n'ọkụ efu ya ịmazala ụdị olugo na ya nụ na nne gị kapịwa na ọnụ ị na-eghe onye ahụ okwu rapụ onye a onye bido gị ọgbaba chachacha na-agba bet o ichenasị ka na we banye rum ya iruo kpụọ kabọọdụ dị na ana aka ifu kupọn ọkwa ndị dọkọla adọka iji gwa gị na ihe niile ọ na-agba ada abanye dọlịgbọ nwaanyị mgbe batago Obi ọdụ mma ke na-ewe ke nwere anya m iji anya m wee fụ nwaanyị nnọọ mara m etu a bịa yie ka nwa azụrụ azụ isi nata alụ ya bịa hụ gbọọ onwe ya ọtọ ka anya m efu ife dọ nsọ ọtụtụ ahụ niile nọ olu oyibo Obi biko ị nwere ike ịgbalitụrụ ihe ị na-akọ aghọtara nke ị na-akọ ị nwere ọ bụrụ ebe ọrụ oyibo ebe anyị nọ mgbagaba ifufu ụmụ nwaanyị nebe a na-eyi maọbụ abịaghị ihe mgbe nnukwu ka bọgịnị ka na-agba ebe gba onwe ya ọtọ obi ife na-agbara ọtọ onwe gị otu wee sikara na amaghị ama ịnọ ebe nọ ire ya ife me mgbọwa ife ji egwuchinata ebe ọbụga nọ ya ofu nkọ ị na-achọ ịgwa m na kamgbe ị bịara ebe a nọ ifutube ndị iyi ụdị akwa a ifutube nnọọ ndị gba ọtọ ka ọ gị na ọ tara maka na ha ebreba ma ndị nne nwaanyị ebe a na-agwa gị ma ndị nne nwaanyị kpọ nwa nke ha dụkọ onye ka njọ nne nwaanyị ji ụmụazị kwesịrị na-akụzi ụmụazị ibe ịzụ ụmụazị ọfụma nke ha na ha ya eyi ije dewere obi fa fọkọwe ka ndị ọcha na-akpọ na-efu odi ya fụwe nwe ịnọ n'elu ị na-ene ọba kwụrụ ka nwaanyị na-ele bọs efela chukwu zọwa mmadụ ọkụ ifere ebe a nke a na-eyi ebe a kadụ mma ke na-ebe ebe eyi dị mmanụ obere ọtụtụ obere ndị ka ya afụga biko achọghị m iji amụgbugbu onwe m na mgbada biko owe dị n'ụlọ a na-eri agụ egbugo m biko esiri m egusi sụọ ụtara ji efe egusi nke nwasị ọ ga-esi esi ọtọkwara ịcha gaa bute amara agụ dị n'alụ abịaga mmiri onyinye agụ egbu amara agụ dị n'alụ nne m ka ịbatazi ọrụ n'oge taa ụdị ọ dịkwa ọ dịkwa mma
trafik adịghị n'ụzọ chachachacha iro tọgbọ nnọọ chakom agwaga njibata n'oge nne ike ọgwụ mara alụkwa ọfụma ebe n'ime nke ire ebe a mma tụgoda na oge m chi gosi gị ọ dịkwana mma biko ụcha nnọọ ntị ka ọfụma ekeke n'ihe sọ ihe ji m kịta bụ ka m ga-esi wee kpaa nkata wee chịrị ụmụ m ndị nwaanyị na-aba banye na-abụ bụ papa ha ji n'aja ibo ya papa ha ji n'aja ụmụaka esobeghị pakpọ ya asị sobeghị nye ya wee egwu nna anyị na-agba enyi dị ime igwe okwu ha nwekwana ya nwa ihe abụrụ ihe a na-eji aka ike eso mmasị ihe abụ ihe a ga-eji akọ n'uche wee so ife ihe na-afụ n'aka m o mego ofu izu ụka ọ dị n'aka m eji m nwayọọ na-eso ya ka mmakene ka a ga-esi wee mee ya maka chọrọ m ihe ọ ya bụ emebe otisa ezinụlọ o wee ka ihe esi jekwuru nne kịta agwa bia okwu dị agha na ụdị na ị na-adị ya ọdụ ma ọ na ịchọ ịgwa ya na ife ọma adịrọ mma ọ bụ ọgọ ọnụ nne gị ka ọ bụ and ihe ọbụla ọ gwa gị ga-emerịrị ya bụ ihe a ga-eji akọ n'uche wee sobe ife efu nji n'aka kịta o mego ofu izu ụka ọ dị m n'aka eji m nwayọọ na-eyo nwa ka m ga-esi sonye niile akwa ya ribute esemokwu achọrọ m mmadụ ịkparị nne m achọrọ m mmadụ ịbarị ya mba ma ọ si anything ihe abụ ya ga-eji nwayọọ maka na mgbe nna m gwado m ya ekwetara m eche m na ihe ọ na-eche n'obi ya mana abịa m sị ka mba ka m tie ike n'anya naanị ka m maka n'ebe ihe niile anụwasị bụsanta ojugo bịa o wee tukwuru wee na-akọ na-ekwusisi mgbe were fon mgbe rekọdụ ya maka na ihe niile ọ na-achọ kịta bụ ka ezinụlọ anyị dị ka nke ya mana ọma nlele ya mana chịlịkwa adanne ị na-achịkọwalụ m na sinsi a na ihe a nọ na-eme n'ụlọ amarụ m na-emekwa ka ihe adụ antị ojugo eji wee hapụcha nnọọ bịa be anyị tisara ya ezinụlọ chụọnụ ihe ọ na-eme adịghịkwa mma o ka ihe nwaanyị a na-achọ kedu ife ọ chọ nne a na-ege ya ntị nne a na-ege ya ntị mana ọma nwọkụlụ ya achọbeghị m ịgwa mmadụ ihe ya so gị bụ onye nka gbakwuru ya a ga-eji nwayọọ wee soro ya don't worry ife nne ga-adị mma mụ ama na ife nne ga-adị mma ọ bụrụ ihe eji aka ike eme ya ma gwana nne okwu ọ bụrụ kịta chere ọ bụrụ kịta hello asa nwa ka ekwanụ ka ime nne nsị ka m gwa ihe ka mma mee ya abịa ka m na ị nọkọli anụ sị ka mma mee ya abịa n'ụba anyị kama ị nụlu onu mbọsị okenye wee nabanụ mana o tego aka mụ na ifudebe n'izuụka na-abịa ya na ị ya abịa mma abịa ngwa ka ọ dị mgbe ị bịara awụrụ m agbọ kpọta azụ brọda kemgbe anyị batara n'ụlọ ihe anyị nọ na-akwụ anyị si n'ụlọ ili nke a anyị banye n'ụlọ ili nke ọzọ ama m n'ihe ife na-ala ịkọkwa gị mmasị ọnwụ ụsọ ọ ya ga-arapụta gị chọrọ iju n'iwe ọ bụ ọkwa nkwụ kịta si na m kemgbe m ji bata nwe nwoke m fụrụ na-akụ chere ọnụ na-enwe boyfriend unu enwe ọyị nwoke unu si ba bịara na nwanne unu nwoke batara ka m fụrụ ndị na-agwọrị ụmụ nwanne m onye na-akọdo aka ọyị nwoke onye na-akọdo aka nwoke ọyị gịnị ọ na nna kịta nwoke ọbụla ya emetụ m aka ga-ebu mmanya efu nne na nna anyị mee ego m nụọ m buru m hosel ịghọtago mmadụ ọnụgo m mana kịta ọ nwere nwoke emetụ m aka mana bra chela ụkwa ka m gwa anyị nke bụ eziokwu ọ makwana m bụ ọdụ nwa o mana ọ pụtara na mbụ obele nwa ihe mma bụ na ihe nchọ bụ nwoke ihe nedo m anya ọfụma otu a mana afụbere m ya so nke ọ dị kịta mgbe ọbụla m fụrụ nnọọ nwoke nlaikiri ha ọ banyago m ozugbo banye ebe
amakwa mba ya mba ya nke okwu dokwe mmanya Gbagbukwuo onwe gị ebe awa. Odowe na nke ka do mmanya nke ka wee do mmanya maka ikwete nile agwụ mana ihe ị chọrọ bụ nke dị mma emewebekwa m ọtụkwasị ọrụ ihe Ọ gwa gị eziokwu mmasị mbụkwa nwoke n'akụkụ ya soro m kwuo maka na ihe na-eme na-eme na-atụrụ ụmụ nwoke ụjọ. eme emenụ anyị emetinye aka na ndụ mmadụ onye chọọ ibi ndụ ya obi etu si wee chọọ maka unu abụ ụzọ ụmụaka ihe m na-achọ ịgwa unu ka unu fie aka n'anya dị kefụ ụmụ nwoke ajọka mgbe ụfọdụ evukwa ọya kpagharị eti mmadụ ọya na ọbagharị eme ya atọbụrụ na ime maka ezinụlọ anyị so ka uche unu dị asọ m unu eme na ị na-aghọgharị unu na-abụ ana m emebu na expect ka unu si m na unu Gwara biko ihe nwoke abụọ dị mkpa m kịta ihe bụ mkpa m kịta abụọ ka anyị esi wee mee ka anyị tikisi ọnụ ma ka anyị esi setụrụ ihe a na-afịọ n'etiti nne na nna anyị onye a bụ nke bụ mkpa m adị m alarụkwụzi ụlọ maka ya ọkwa eziokwu ka bịa ya na-ebuketa anyị amefebe ka agụrụ okwu ka anyị chegoro ka azụ anyị na tagbuo azụ anyị chọrọ biko ya gaba abịa ọkwa ị na-eli nke ya emesịa isi n'ọsọ mbie na